Ogene kwelu ụmụnna m bịanụ ka anyị kpee okwu. Ala Igbo tetanụ. Ogene kwelu okwu anyị na-ada. Oge eruola. Ogene kwelu ụmụ Igbo bili. Oge eruola. Ogene kwelu onye kwere chi ya ekwe. Anyị bụ ụmụ dike, ụmụ ọchụnta. Anyị si n'ala siri ike ebile. Mmata anya jupụtara na mmiri, n'ihi ndụ siri ike anyị beli. Ebe ọtịta anyị gara, ebe ka mmụọ nna nna anyị nọ. A na-akpọ anyị mmanye na-ehi ụra. Ogene na-akpọ ka anyị teta. Leader, onye bụ nwa Igbo, bravo, onye ga-azọpụta ala anyị. Ogene na-akpọ onye akpọ m na gị. Ogene kwelu okwu anyị na-ada. unu anụọla. Ogene kwelu ụmụ Igbo bedi. oge eruola. Nwa okorobịa na-achọ ọzọ, nwa agbọghọ na-akwa akwa. Ndị okenye ele ya nyelu, na-ajụ gịnị ka ga-emechi. Ụzọ juru na nkụda mmụọ, obodo juru na nsogbu. Ma oge na-akpọ anyị niile ka anyị jikọọ, ka anyị guzosi ike. Chukwu nna anyị nụ ekpere anyị, mee ka ike laghachi n'ime anyị. Mmụọ nna nna anyị duzie anyị, ka anyị wee gbapụ ụzọ ọzọ. Ogene na-eti, obi na-ama jijiji. Ọbụbụ nke ndụ, ọbụ nke egwu. Tete bilie. Anyị agaghị ada. Ogene kwelu Anyị bụ ndị agha nke udo, ma obi anyị siri ike dịka nkume. A na-agbaji anyị, ma anyị na-agbakọta dịka mmiri. Anyị na-agafe ihe niile. Onye kwere chi ekwe, onye dara ya bile. Nke a bụ ka anyị oge na-akpọrọ anyị. Ogene kwelu Okwu anyị na-aga. unu anụọla. Ogene kwelu Ụmụ Igbo benu. oge eruola. Ogene kwelu kwenu ụwa niile ga-anụọla gị.
echefula onye ugwu.